ahụ ịgbalị gara aga lotekwala m ya ọzọ isi mmadụ ozi Igbo na-abụghị akọpụ ọgwụ na-ekwu bụ na enekwanụ m anya ọfụma nekwanụ ga anya ọfụma na-afụ na nwoke adịchazi ka o si adị mgbe na-asị otu ọbụla m agụchago n'unu akwụkwọ fọza nke mahadum ego a ga-eji wee nke mahadum abịa na adịrọ ibugo n'ubi fụ ọba so mmenecha anya sị mba na ọka mma karịa m nwe nọ na obodo ahịa na ọka mma na m gaba ọrụ oyibo achọrọ m ịga ọrụ oyibo ọ bụrụ Ọnịcha bụrụ Enugu bụ Lagos ka m ka ntinye isi gasụkọ m ka ụmụaka ibe m ifesi ka m gwa gị obi m adịgoli na ọka m gwasị ya ga-agba ka m elu anọghịde mma mana enwere ebe m chọrọ ịgwa ya ịmụ ije ọrụ oyibo nne ya nọrọ nna ya nọrọ ebe ị na-eje o nwere nwanne ị nwere ikwu anọrọ ibe anọrọ kedu ka ị ga-esi wee mara ada ọgụ abụ onye na-agwa m okwu ọgụ ọbụla ị na-ekwu ya ọgụ ọbụla mgbe niile si na n'ilu ọdụ otu a nlakịta asefụ wee gaba ọrụ oyibo nke gị gbam ife ikwu ihe m na-ekwu bụ na achọrọ ka nchekwa nke m pụọ a na-eli nri ebe ahụ a na-aṅụ mmiri a na-ata aja m pụọ nsorofa ma ife ọbụla ha na-eme ebe a na-agba ya ibu tabịa agasị na m ga-agwa gị ma enwe ebe ọzọ aka m esi ka m lee ụdọ ana na-abụ nye ya ego mana nna na nna nna m ma nna m ndị mkwudo agwago m agwa na ego a na-abara uru Igbo bụ na iwere ego a na-tinye n'ime mgbalị ọkacha ndị ka na-ebido nne m elekwuru ana nwanna m elere ala ma enwere elere ma anyị zitekwuru ego enye m ntinye isi bịa letara ahụ esi bụrụ mmadụ ị ga-abụ mmadụ ọ ga-abalị ebunu nọ n'ụlọ ọ nọzara ejere agha ụgbọelu ichoku nọ na-abịa n'azụ ma ichoku nọ n'ụlọ onye ọkọchukwu butere m ọjị m ka nkọnye ya ọfọ nna na akọnye m ya ka iji wetazie onye dum je mgbe nke m ji nwa nwoke agbabi aja nwa amụ nwoke ụzọ atọ emebe ji yipụ ihe n'ụkwụ ị na-arụrụ nwata awụnụ n'ikpo okwute aka ibudoli azụ awọ aka ka ọ mara ibe dị iche na azụ awọ n'okwute ebe a bụ ntọala onye na-ekwu eziokwu ọzọ n'okwu na ala ụta gwa nna anyị okwu ose m ọkadị ọjị anyị nwa gbazikwa ịnọ ozuru ezu owe arọbụlago ndị ichie ogwugwu nna m ba ndị nyere m ike nga ji bụrụ mmadụ akpọnugo m ụlọ okwu na-asara m n'ibe na-eme ka akọrọ unu bụrụ onye ka Chukwu nwa unu jekọ ọrụ oyibo onye ka eje ọrụ oyibo kpata ụwa nnekwu ego ka ị ga-enweta
onye gote iwe ọnụ ana nke nnukwu ọnụ gị elie na ọchọ nke ya bụrụ anya ukwu ka ọ bụ ihe ejeta ego ihe ejeta ndụ ihe ejeta isi nka ilo mmụọ ya fụrọ yi ilo mmadụ ya fụrọ yi maka na amalị mụ na mpi ọbụla pielu nnewu a na-afadoro onwe ya na mụ nwa atagonye bụ afụwarịa bụrụ mmadụ gị nwa ya ejebụga bụrụ mmadụ azụ m ụkụta azụ m ya ka iru m mma n'anya ka a na-agbasi mbọ ike nwoke pụta ya gba mbọ mana ọnwụ mana ndụ na mmadụ ga na-eme ihe o ji bụrụ odogwu nsị na ilo nwoke ya fụrọ ya biro nwa ja ya fụrọ ya ndị osochi egbu ya fụrọ ya ilo mmụọ ya fụrọ ya ilo mmadụ ya fụrọ ya nwoke kuru yi ka nwa nwaanyị kuru yi ka nwa ndị ori ya fụna ya ndị ori na-achọ nke ọ bụrụ ọba nwa ya fụrọ ya agụ ụmụnna ya abụghị uke mberede okporo ụzọ ya abụghị mgbachi mmụọ ya fụrọ ya nwoke kuru dị ka nwa nwaanyị kuru dị ka nwa si na ọ ga-adịla mma ozi nwa nkachi eri ya na ebe ọma ga-esoro ihe ogologo gwa metụ ya aka ka anya na eke oye agwọ mkpọ onye bụ ụbọchị nọdụ na-abịa nọ ọ ka esi eme bụ ụbọchị ọ dị mma ọ bụ ọjị otu a ka esi eme ikpesi ekpere awapụrụ ndị ichie ọjị ka o wee bụrụ na ime ekpere na ba analụgị ya ma obi akụ na ya akụ ebe ọ bụla ị na-eje ọ ga-adịla anyị mma gekwentị ka m gwa gị ibe a na-agwa nnekwu mmanwụ bụ anya na ofu mkpụrụ okwu ezikwara mmadụ atakwa n'ọnụ ndị be nna ya na-atarụ maka izele ndị akọghori chụbana ihe achụta ọ ga-adịrị mma ọ ga-adịrị na mma nna m ngologolo ngada abalute n'obodo a sị ka ebe tụke na ikeke bụ oge ọbụla gị na-ego ụtụtụ gị na-ego echiche gị na-ego anyasị gị na-ego ọ bụrụ ego ka nji nụta ya amaghị mụ ego ọrụ ego ka nji nụta ya ego dị mkpa n'ọnwụ ego dị mkpa na ndụ ego dịrịrị mkpa ga-etokwa m ntị ọfụma dee nye ede na ana n'obi anwakwana anwa chezo ebe nsikwa anyị na-esi weta ego adị ama ama ya n'ibe m kwuru nke ọbụla gị na-ego gị bụ nwoke ụtụtụ ego efifi ego anyị si ego efe ụwa na-ezikwala ife oke ife a gị na nwanne nwaanyị na-eme ọba akpa n'obi maka ife mee na-emego
ihe mezikịta bụ ka ị chọzi otu ahụ esi wee n'ihe Uju nne mọrọ nke onye ga-eli ka ọkụkọ nkogbu ala tige nne mkpuchi mba ọ bụkwa ihe nkwu nne mọrọ nke onye ga-eli ka ọkụkọ ekwukwa m na ọ bụ ọkụkọ ihe m na-ekwu m na ebe ọ bụ na ịbụ nwaanyị ị chọọ otu ọbụla enye ya maka onye ma bụ ihe nke ka mkpa ngwugwu ala tige oshi maka ọmụta nwa nwa Nneka mmụọ Nneka nke makwa ga-eli nne m ka ọkụkọ onwe gị inwe nwaanyị ga-ebu onwe gị idebe ikecha anya ga abụọ ahụ ikechi ihe eke gị aga elera nne m ma mụ ihe m ga-eme Nneka maga ahụhụ nke ime nke nwa gị onwe gị idebe onye ikwu ngwa nọrọ ji anya ga abụọ lewe maka ị ga-ahụ mgbe m ga-ele nne m ọ ga-akọtara ndị ọzọ ama eli nne m kwa anya kwanyere ugwu ule ya anya maka ọ mụtara m ndị ma bụ onye a ga-egwukwu ala tiri oshi otu ahụ ma ị hụghị ihe i mere ime nke ị hụrụ aghọtazikwa ndị ị ga-aghọtakwa na ihe na-eweta iso n'anya hapụ iwu na ga-ebiri ya ahụghị maka enyi ya bụ ihe a na-ekwu ngwa nọrọ Jos jiri anya ga abụọ n'elu ụtụtụ ndị ichi ọjị ka nji agụpụ ụzọ agụpụ ọrụ agụpụ ụzọ ọ na-akpụrụ maka masị m ọzọ sọpụrụ ọkwa na n'ọkwa n'ọkwa nwaọbịa eketa ọjị o oyeta ọjị agwọta ọjị nkwọta ọjị ndị nna nna anyị bịa taa na ọjị ya gwugbo onye jebe ya ga-eruo onye naba ya na luo o jebere weta eweta nke dị mma na asị ibu ike na agba nkụtụ nkụtụ ihe nwere nke kụtụrụ ibi ya o ji akwụnye ekwe nchire nchi ya na-aya ọgbọ elu ibe a na-ekwu bụ ka amaka mmeli nwoke amaka mmeli nwaanyị Chukwu wepụrụ anyị iwe ike na iwe iwe ọnụma obere ọba na nnukwu ọba Chukwu onye ọdịda bi enyi ya na asị na ọsụ nsụ mbụ abịa onye zụta ibi ya azụta mkpagbu nwoke akpagbu na mkpagbu nwaanyị akpagbu na obere bụ mmadụ ga-egbu onwe ya akwụnye ka anyị na-ekwu nke anyị ma ya mara anyị ibe onye ma ya mara akpasusu onye ọnụ nọ ihe anyị na-ekwu wesi na udo ga-adịrị nwoke dịrị nwaanyị n'otukwu na onye agbọ ichi akawo esi ga-ebịa udo dị abụ m gị nnọọ n'obi nnọọ ị na-ekwu okwu ọma maka m ị na-ekwu ezigbo okwu maka m ana m esewa ọjị ọjị adọ a n'aka na ntị ichi ebe m na-eke na ọjị ke na ọjị ọrịa ọgwụ nwanne m ọsọ ahụgoro m osonye na ọjị ose nke a kagbuo onwe ya n'anya ndị be ya ala echi ọnụ bụ ọgụ enekwa na nna anyị ọrụ anwụsị anwụrụgbo akwanụ na mgbede nya ka nya bibi feba m echi na nya na mgbede nya makwa nke bụ okwu na ụmụaka a kwuru na ya akwụ ya nkịta nke echi pamadịmen aka mma je miba mmadụ ka a na-amị azụ aka mma onye nwụrụ egwuli ya kwanye ozugbo kwachapụ ya onye nwe nsogbu ibie echiche badị mma ọ bụ etu a ka m si wee nwa anwere mgbe m nụ gbasara ya sị na ama na mgbe netara aka na onye owu ya akpọ n'anyị ka anyị gbakọ ya ọnụ atụọla ụlọ maka ọkwụkwụ ya na-aba okwu ọnụ owu ka nna ga-ekwuzi ntị ya kpọọ ka anyị jee mmadụ ọbụla ụmụazị ọ ife anyị chọrọ maka na ndị ifo evulu a na-eji na-ama ọsọ nnu a ṅarị ya ọsọ ṅarị ya gbam dị mkpakọ egwu enwere nwoke eji mara ebe
ezigbo okwu dị n'ime anyị kwuru okwu ọnọgwu ka anyị na-egezi ntị ọkwanye mgbe anyị lụrụ ya malite ndị ọja na ndị ọkwa ọdụ na-egwu ebelebe gburu ọhụ agwa anyị ya dị ome ụmụ ọrụ ahụ si agbalị ka omenye ngwa ngwa obere nọ ngwa ngwa na tụkwasị bịa dị mma ana m eje n'ichezọrọ n'ọta anyị ka m ọnọgwu kwupụtara igwe okwu gwara anyị nzukọ ndị ichie echere m na enwe ife dị njọ ọ dị nke ọma ka ụmụ ọrụ aṅụsị achọghị itinye akwamozu nnaba wee chọọ ka bakọọlụ ndị ichie ka mmadụ mbọsị etinyere ya Dibe. Ngada mmadụ. Ọ kwara n'ụlọ gị ka m na-abịa ihe a. Ọ dịkwana mma. Ọnụ maka ihe ahụ mụ na gị kwuru. Echetago m ihe menụ bụ na iya agba mbọ ka ị na-enu nne emezi atụbalụ maka ịkwụ ya. Nwaanyị ka enyi enya onye nwa anwụgo. Emezi atụbalụ ka a ga-esi wee kwụ ya. Ọnụ onweghị ihe ị ga-enye nwunye ka ọra na iweri enyi ka o were ewe na-eme n'ihe o kwesịrị ime onye a bụ nwaanyị nya na nke a na-ekwu na ịghọtara ya nsisi ji ewe anyị ka enyi enya enisizi anya ya na-akwaba n'atụalụ ka a ga-esi wee kwuo ozu ọ bụrụ isi m ka ọra na ego na dị nsisi jee na enye ga-adọrọ n'aka kịta nwa ka anyị sisi jee enyi enya eme ka ewelu nwayọ wee kwabanya bụ ozu na-aka akpịkpa ụmụaka na-akọ akpịkpa na gaba kene ọ bụ iwu bụ na mmadụ ga-agụ akwụkwọ tupu onwe onye dịka ọ bụ mmadụ bunyere ya echiche a ka ọ bụ ife icheta n'obi gị ka ịjụọ m papa onwe onye bunyere m echiche a kama papa achọrọ m ka m gụọ akwụkwọ nwee ego baa ụba na-ewu ewu ka nwoke a na-akpọ Chinua Achebe ị ga-akpata nyaba ego ma ibe dị mkpa maka inwe nyaba ego na iji enwekwu ya ka ọ ga-abụ mbọsị a chọrọ nwoke avụrụ ya iwe a na-eme ị ga-akpata nyaba ego papa nwa ego m ga-egotere gị ụgbọelu ya dịka kwa bụ ị ga-egolu m ụgbọelu ị ga-egokwa nne m ya ị ga-akpata nyaba ego ndị mmadụ na-ekwu maka eluigwe oge ọbụla mana ndị a mara ka esi aga eluigwe nna ya ka ihe nke nọzi otu a ọ gị n'ọzọ kwata ọ gị n'ọzọ nwunye m ọnụ ngwọ bịa nọla mgbe mmadụ ya ezuru nnọọ ike n'ụlọ oge niile ibe na-echekwanye egwu ụmụ ọrụ ahụ si wee mapụta ụdị ego fa mapụta
wee kwa nna ba kwachapụ ya bịam ọra mụsi ejebekwe n'Igbo ọra mụsi ejebekwe n'Igbo fa akwagogo ihe n'igwe ọra mụsi ejebekwe n'Igwe ikirikata mmadụ mbọsị nke m dịkwa n'ụdị a ọ ga-aka mma mana nna anyị na fa lesiri anyị niile fa nwere wee mee mmemme akwamozu na fa ịmana kịta m na anyị na-ebe enwe ezi ofu mkpụrụ anyị ọzọ fa gara okwu a na ka ị na-ekwu na valesi a na valesi na nwere ọgbasa ibe onye nwe bụ onye mkpa ma ya egbu ya valele anaba onye akwa ozu kpachapụ nnaba ndị ekwu okwu ole a na lelere ala valelezi ala ka esikwa nwoke a nwere ọnọdụrụ ya mma kpagbo onye n'igwe nna chere otu obi ịmana ụmụazị a na-akọrọ ụmụazị kedu ebe ha ga-ebi ọ ga-ebi n'elu ọkwụrụ ego m ego a na ebe ọ bụla bala rụọ ebe chọrọ ịlụ ibe m na-ekwudiri ka anyị si wee mee nke m ọkarị nke ọra m na-akọrọ m ụmụaka ebe ya ebi na ebe ya ebi eke echichi ụmụ nwaanyị na-echere maka echi mmadụ nwụrụ ka ka ya esi wee mee akwabazi mmadụ akwa anya dịka ọkụkọ nwụrụ nnabadebere m ana na were akwa nnabajebe n'igwe kwụsị nke m abụmogbenye nke m ya aka nke ọra Nneka na chibụ na Maazị Igwe ga-akpọ onye ụdị ego ọkụ nwanne mpa m kọrọ ma m onye ọwụ o ji ego ga-agbọ ya umebe echekwa m na ife anyị ga na ebe a na-atụ abịa bụgịnị ka anyị ga-esi ya megịnị jee were ife ọma anyị ya na gịnị ife ọrụ anyị ga-eji wee jee ụmụnne ihe Emeka kwuru eziokwu unu makwa ndị ije anyị eje abụrụ ije ụmụazị anyị ga-adị nkwadobe maka na onwe ka ọrụ si wugharịa ka aka ya lewu mmadụ chọọ ya adịkwa ya ya nwanne aghọtara m ife ikwu nwa ya afụ maka igwe anyị eju eje nnukwute igwe ọ bụrụ ụdị nka onye ọnụkwa ọlụ mana ịma na anyị ejikwa ụgbọala kwesịrị ka ejiri ụgbọala wee jee ọrụ a bụrụ obere ọrụ o gere ụgwọ mgbe ije weta ụgbọala ka ihe dịrị anyị mfe ka anyị na-aba anyị na-apụta ọgwakwa anyị ga-arụcha ọrụ pụta aka akpara anyị m ga-eche echiche banyere nsogbu anụ bịa ma akpọbụ ya aja ogu takpọ dị mma ka m lotara nkata anyị kpalị achọ ka m were ibe tinye kwuo na alụ anwụ anyị kpadola ọla ọ jụwakwa m ibe dị ife ahụ isi ọkapịnta lụrụ isi nke ya ebe na amadị ya ka nkọli ekwuru m ekwu si na a na-amara ama achọ nwoke afọ ya ụda na na-abụọ n'ụdị n'ụzọ ngene dịka na-akpọkwa ịlọtago ka onye kachukwu gbadi anya wee mara ibe mere ụbọchị nwoke ya anakwube ndị nna ya gba aga m etinyekwu ụzọ agụrụ okwu ọnwụ agwalị m na ana m agwara m na m akwakọbago ọnwụ alụ ka anyị na-akpakwanị maka na ibe ji ekwu ya bụ okwu bụ na
abụrụ ibe da na-abịa taa ka ọ na-ada echi ibe na-alị alị bịa m na mụnwa na-atụ alụ na a ga-ewelukwu ụdọ ana na-abụ nke dị na ụzọ nkwọ tinyekwu onye ka Chukwu ghara ịta aka n'ọnụ na-elekwu ala na-abụ ibu gị ọka echiche ụmụ nwaanyị ọ na-ekwuru na ọ na-ekwu na nye nnu gị anyị erela na-enwe nke ndị gburu ji wee juo ya unu ọ bụ na e nwere emesị bịa were o kwugo mmịa mma ekwukwa ụmụnna dee nye ede ebidi aka onye ka nata agba ya nọ ibe na ya kwuru ibe m kwuru ga-eme n'ụlọ na ọ bụrụ gị kwuru atalị mmiri enwe nke ịma ọkwa nke gịnị na-eche kedu iwe ọ bụ nnọdụ anyị obi m na-agwasi m ike n'ebe Onyedika Chukwu nọ na arụ adịrị ya n'elu ka nwatakịrị a si wee si obodo a onwe mfe ọbụla nwa a ji ya abụrụ m na-elikwu ezigbo ma nke bụ nri ibu oge amụma enwego ebe ijere buolu ya amụma na ara dịrị onye kacha were nke a jee debe n'echiche ị n'akụkụ Onyedika Chukwu bụ nwatakịrị akwali nna ya mụrụ ya na-agba mbọ ka ọ pụta ife bụrụ mmadụ ya ka ị na-eche ofu mkpụrụ isi ya na agwa ewekwu ibe na-eme mụ nwa ma ọ bụrụ nke a ka ị na-eche echezina ọkwa na ọmụmụ ya mana nna anyị ị mara otu Onyedika Chukwu nwa isi ya n'egodu kemgbe ọ bụ ọ lọtabeghị ibe mma bụ n'ogwugwu be nna m ga-echebe onye ka ebe ọ bụ n'ọnọ enwere ibe ya emie ibe dị be nna m ga-esu ya na enwere ibe ya emie ọpụta ibe mana nna anyị ọ bụ ịma na Onyedika Chukwu ero na-ebi sọsọ ụka anụ ọ na-eje bụ ebe obi ya niile dị o kwenyere n'ogwugwu o kwenyere n'ogwugwu ibe mmadụ na ibe dị be nna m ga na-eche Onyeka ebe ọ bụla o jere ọ ga-adịrị ya na m maka na enwere ibe mmemme ka nkọli ọ nwaanyị ka egwu eri anyị gbasi akwụkwọ ka m kwụsị ije ụka kama na amalị m n'okwu ka okenye ji achọ ibe dana ma ọ bụ ma onye kacha enwere ibe je ka imie elu mukia ịmakwụ gbaba mbọ n'elu gba na ada unu akwa m nwe ọrụ ife mgbata na ọgbọ m ọlụtago na onye ka m nwere n'ugwu Awụsa ọ maka na ọgụ ndị sharia esu unu m ọkụ ekwesịgo m ịnata obodo natalịbe jide nke m fụrụ anyị onye ka ya zọtakwa n'onwe ya ọ bụ ma nke a echezi na enwere ibe jekọ imie nna anyị pụta n'ife na-eji oge nke anyị na-ekwu n'oge kịta abụrụ n'ofu ọzọ n'ụwa mgbe a onye ka ya atọ na-eche onye ka ya abụnata mmadụ maka echenere echiche ọ ga-abụ mmadụ ka ibe ọzọ nwee nkata ọzọ kpatakwali na ọ bụ mba nke a Papa, Mama. Hi. Oh. Papa. I want to meet you.
Papa, Mama. Hey, Mama, Mama, board, and board give me so. Ah, God gave that two goes to me here. Ha, oh, goes to go on with Fiana. I don't know to do. Well, I know I'm going to get it. On your Pulunam, Marasuban, and was I had to work out for you. Or Pulunam, but one of the ginger. Come and see our boys or whatever. Ni ba aba na o ni keke. Eh? Ni makwa na abude na onija. Chukwu san na ko to amuru. Nobody o dibeli ozi. Ah. Oge na egbu oge na egbu oge ka afọ. Aga emezenu onye ozi Chineke ga na pastor na ụbọchukwu. Nwa mi jemego. Bịa, anyị ọdụkwa gị mma. Kele kwuni tiwu ya na zụta mụ aka. Ọgịnị? Ya nwere nsọpụrụ. Onye ọgịnị? Nwoke. Ọgịnị? Nwoke. Ezi m ebe a na-agabele nwa m nwa gị nwoke tụọ m okwute n'azụ. Nke na-ekwu na ọtụ m okwute n'azụ ọcha mụ aka. Ọ ka esi eme? Eziokwu. Ọ gwasị m ka ọ bụ nwoke isi mbe ya. Onweghị nwere ya. Abata n'ụlọ ka mụ na ị ga-eme. Ọ gaghị. Gị na nwa gị nwoke emene. Nwa gị nwoke bụ onye dị ka Chukwu. Chineke eji elu ọlụ. Ọ ya bụ onye ozi Chukwu. Bụrụ onye tere mmanụ n'isi, nya ude nsọ ụkwasị onye na-agbasa ozi ọma Chineke. Mbụ onye dị ka Chukwu. Onye dị ka Chukwu nwa gị. N'ezie anya ọfụma. Kpachapụ anya. Maka na ọ eweta gị ngozi n'ezinụlọ gị. Anụgo m ihe i kwuru. Chukwu nọ n'ọlụ. Ụwa adịkwa egwu. Papa? Nye ụkọchukwu. Udo adịkwa. Mma enwe ebe ncheta. Udo dị. Ekene nna ya ntị. Ihe niile dịsi mma. Nna m agọmisi rapịa. Akwụ gị n'azụ na-aga n'iru Jehova bụ eze. Enwe mgosi ego. Mana ka njenụ ka m ịpụrụ akwa na ije eteka. Eziokwu. Ije eteka. Papa. Ọ dị mma. Apụrụ ebe ya Chukwu na ọ na-apụ na-atụli ya nzu na ndị ichie efere akwụ. Mana ha nwụrụ anwụ ma efere ebu ya kpọm n'ọkụ. Ebe onye ya adị ebe ebe. Ka na nke ndị be Okelu ka m gbara maka ọnwụna. Mgbe na-afụsị Okelu ọsị m na nọọsụ kwa ọrụ ebe nọọsụ nnọba ya. Ịma bụ onye bụ isi nsogbu na-enye onye ma mee nnọọ nsogbu o ji obodo na nnọọ. legodo onye ji ego niile ọ kpatara wee mee mmemme akwamozu. Kedu ebe ọzọ ife ọzọ chọzi ka o mee? Ị na-ekwu na egwu niile nọ nwere nnọọ eze ka mmadụ na nna ya nwụrụ anwụ. Nna napụghị n'okwu a.
Ife wee chọrọ ajụọ gị. Ka ị maka be n'ibe ọrụ ahụ si jekwa mgbọlụ ebe a. Ma ga nwụọ ọgwụ ma ga nwụrụ ọnụ nnọọ nke n'ibe ọrụ ahụ si. Ọ na-abụ isi n'ọkpa. Soro n'ọkpa na. Ọsọ ya ịbata, amụgo na ịbata. Mmadụ kwalụ mmadụ ọkpa. Mmadụ ka iso n'ọkpa. Tupu ị nabata. Ọ dị mma, ọ bụrụ echi m ga-aga. Ọnwụ dị be anyị gasị ebe a na-akwụ ebe a na ọnwụ kasị nkụ. onye dịka Chukwu ị na-ezu ike abụghị na ike nwere ngwa na-ezu ike ka m jee na nke ichi ọnụ egwu na enwere m a na-agwapụta Papa omegwa aga nsogbu anọrọ mgbe m na-ekwukwa ụtụtụ echi nka otu echi nnọọ ntọrọ ụdọ nnọọ ọ dị mma ọ dị mma ma anyị nwere nchọrọ iju dị ka ndị ibe megasịrị mgbe mmadụ nwegasịrị n'obodo anyị ezorugokwu ụkwụ jebe leleba ofu na ofu na eziokwu agatụgonu m ndị m ga-agata mmadụ ọnwụ ka nkụ ọnwụ ebe a nwe ọ bụ ibe a na-ekwu eletakwala ihe ego na ọkpụkpụ aṅara na-ada ọkpụkpụ aṅara na-ada abịa na nka akwụkwọ aṅara na-adara abịa na nka mana mgbe na-eji anụtụ ya ọ gara ọfụkụ ọ gara mgbe ahụ onye kwere ọrụ kata baba na-aga papa maka otu echi ka m ntọrọ ụdọ Nna m ọ dị mma Chukwu anyị eduba ọkwa eze m onye dị igwe eje o nna m gbakwa mbọ iji na-eje akwụkwọ dijeti ife ọma onye ga-eji nwa ya okwu okolo juru obodo ma anya na-achọ nke okolo juru obodo ma anya na-achọ nke jebe nnọọ ọ dịgwuru mma ka anyị ọgbawa nne m ụka bụ ọ dị mma ee mana onye Okachukwu enwekwana ibe dị mkpa nke ị nwere ike igote nwụrụ anyị igwe nzikọrịta ozi ekwentị ọ kakwana mkpa na inye akara eji ndị amaba enwe ibe mere ka anyị kpọọ ana-atọsa ife mme ma nnakọtara na akpọ ọnụ m n'ozinụ m nke ka ime jajụa n'ọda nzu nnọọ mma ọ na-egori ọ dị mma ọ na-akakwanụ mma akwa na ịchọ akwụkwọ ebe m ga-ede ya bụ ife nnọọ ịchọ akwụkwọ kọọ ya kadụ akwanarụ aja ibi ha na-alụ aja akwanarụ aja ụmụaka ka mma okilikili asatọ okilikili atọ asaa ise abụọ abụọ ịsaa isii na otu papa edego m ya azụ n'elu ọ na-apịa nne ya kwadobe ọ dị mma ndị otu ya na ha nọ ebe a ka ha ma na nne m gakwa na ma nna ya akarịgo ogo mbuga egwu
Nna ka efe ọzọ nna ka m weta n'ụlọ ike ile ka iwe nwụọ n'ọgwụ onu nna anyị emekwana mefe a biko ha weta n'ụlọ ike ilie o nna anyị Oh.